n'isi akpụrụ kwaba okwu. Ọhamadike Biafra nnukwu mmọnwụ agbụrụgbụ na-enyi ta ahụ gbụsị ya. Ife nna ya Chukwu abịa ma sọ ọchọ ka o ji eme gị nsọ ọdachi ekwe n'ihe ekwe otu gburu echeghị igbo ori n'ahịa gwọ. Nchukwu abịa ma biko ngọngọrọtọ ngọ ọnụ. Nchukwu ahụ kere mmanwụ arọ ọbụna gụ nya biko ngọngọrọtọ ngọ ọnụ nye kwekwere ka ibe mere anyị gị maka ibe mee gị ụmụ Biafra ha nwụcha n'ike maka na eziokwu ọ dị ibe mba mba na-abịara gị iko ka okenye ji aṅụ mmanya mbịa tọrọ ọdụ onye chiri echi. Ọhamadike Biafra ka nsere okwu esere Maazị Nnamdi Kanu ka m were ịkasịrị ọkpa akpa n'igirige ọkụkọ jide agbafe na-enwụnaghị n'ezi maka na ha nwere ka esi ekwu nya ma ibe ọ dịka ihe dudike ya kwara Biafra a na-ekwu okwu ya na ọbịagwokweli maka na eziokwu eziokwu a na-ama aka ụtọrọ ha ọ dịka ọ dị ebe tere aka wee jụọ ndị Biafra kaba onye adị na ọkwụ ya anarịrị ka njụwa ajụwa. Otegwu o ji wee siwere anyị ike Naijiria emegbu anyị ife ndị be anyị nwata jechaa ije ọkwasị onye ije ejecha n'ọya anabụ ihe ala Biafra abịagwokwe. Maazị Nnamdi Kanu Ọhamadike Biafra ihe adị ndị dịkara anyị nga ka nchereke na okwu dịbe echi ya dịbe echi ya dịba mgbe ya kwesị akwụ afọ ọnụ ogbu ọja ndị Igbo ka nsere okwu esere ekele ọnụ. Ọhamadike anyị abịa anọkọtara ya bụ ihe bido na-achị asị na emelatara ndị nwere mere ọgụ anyị bidoro na ahụ maka ahụhụ niile anyị na-ata mkpagbu niile na-akpagbu ndị be anyị. Tupu m aga n'ihe ekene gọvanọ polisi gwara bịa ma ogbu ọja ndị Igbo na-ebe nnukwu ekene ka m na-enye unu. Ọ bụ ihe mwute na kemgbe agha bere ejide ụmụ mmadụ wee kposa ha wee lee anyị n'iyi ihe isi ike ibe akwa rịrị ụbọchị niile okporo ụzọ ọhụrụ nke a na-arụ arụ ụlọ ahụike enweghị isi ọ bụ ụlọ akwụkwọ ka anyị na-ekwu okwu ya ihe niile anyị gbakasị ebe niile ka ụkpaka o nweghị nwa afọ nọ n'ụlọ na-echekwa obodo anyị ma ihe ọjọọ ji wee na-eme anyị na-asị n'oge erugo mgbe anyị ga-agba mbọ ka anyị hazie onwe anyị ọnụ kụnie ka ofu mba were ofu olu wee na-ekwu okwu na-asị na ihe jọrọ njọ na ọ jọrọ njọ n'ihi na eme nwaanyị ka e mere ibi obi wee dị ya mma a na-eleta anyị ọfụma n'obodo a anyị na-asị na anyị ga-enwerịrị onwe anyị n'ihi na mkparị a na ọkara ibu. Ọ dị mma. Ọ bụghị nke a abụghị mbụ ndị mmadụ na-apụta ekwu ya bụ ihe si na ka anyị nwere onwe ka anyị nwere onwe. Ọ bịazie dịka a ga-asị na nke a gara pụrụ iche maka na ọ bụrụ na anyị na-etu ndị mmadụ si eso na etu ha si kwenye n'ihe ikwenye ụfọdụ asị gwọrọ agwọ ka igoro ego maka ihe ga-eme ndị Igbo ịnọkọta mechie ebe a na-azụ ahịa ịnọkọta pụta na-agbagbu ndị ụfọdụ ife onye agbagburu iti ego isi enweratara. Kedu otu isi mee ya bụ ihe na ụdị na ndị Igbo asị na Igbo enweghị eze mechaziri nwe eze ugbu a? Asị m ndị Igbo eze maka kama na ihe ndị egwu bụ ikwekọrịta. Ana m agara ụlọ ozi nkwekọrịta anyị gbakwasara ụkwụ n'ebe eziokwu nọ. Eziokwu ka m ji aga ije amara Chineke nọ n'ubi n'igwe m Chukwu Okike abịa maka m ji arụ ọrụ. Oge ruru wee sị m pụta na oge erule mgbe nọ n'ụlọ ji alaghachi na-akwụ ya anyị wee si n'oge ahụ ugbu a anyị wee banye na nnukwu ekpere. Anyị kpere nnukwu ekpere afọ 16 ka anyị na-ekpe ekpere na-arịọ nzọpụta n'aka onye nwe anyị. O wee mere anyị amara wee zie m ozi si m n'oge ahụ eruwo ma ụga ije a na ụmụ ya na ogo na nkwado na mmalite ije a na ha ga-eso m n'azụ ebe anyị nọ n'ụbọchị nke taa. Ọ bụ ihe mmadụ kwado ọ bụ eluigwe kwadoro ya. Ọ dị mma. Ee, abịa n'obodo anyị anyị nwa bụ ndị Igbo ụfọdụ na-asị na ọ bụrụ na ahazite Naijiria ọ dị mma ka ndị Igbo anyị wee nwee ike iji ọnatarachi anyị bara onwe anyị uru na o nwere ike ịka mma karịa ịzọwa nke Biafra. E nwere ekwere m ekweghị ee enwe na-asị mbe na-azọ ụkwụ ehi na-abụ ka ofu wee ruo aka ka ọ ka ọ zọta ha na-abụ n'uche nke gị. Ee, ọ bụrụ na asị ka a hazie ndị a na-asị ọ bụrụ na ahazie Naijiria na ọ ga-adị mma ọ bụrụ na ahazie enwere etu a ga-echesi ka anyị na-etufu onye bụ ihe anya na ọ ga-adị mma. Akarịrị m ihe mbe na-eme mbe si ma chụrụ ofu ụkwụ ehi ma nke ọzọ mụ atụrụ ehi niile ma ụkwụ ya ma aka ya ma isi ya ma olu ya. Anyị ga-adọbiri wee pụọ na nke onwe anyị tighata azụ etu anyị nọ tupu ndị ọcha wee bịa ebe a nwe aha obodo ebe a nwe ndị mmadụ n'ime tupu nwa bekee si ebe o si hapụ obodo ya ọ bịa ebe a ọkpọrọ onye nke ọkpọrọ oke nke ọkpọrọ oke afọ nakọta anyị isi ọ sị n'ụbọchị nke taa na anya aha anyị bụzi Naijiria anyị na-aza aha na-enweghị omimi n'ime ya. Ihe ngwa gị gwasị biko kọwara m ihe Naijiria pụtara enwe ekweghị kọwara m ọmụa ga-aza aha osimiri ka osimiri ga-aza aha mụnwa n'ihi ihe anyị na-ekwu bụ na ebe a rụgidere ụlọ a na ọ jọgburu onwe ya ọ dịghị mma. Naijiria agaghị emekọtakwu ihe ọzọ ihe ọjọọ emego n'obodo a Arụ emego, egbugo ndị be anyị, aka na-egbukwa anyị. Ndị Fulani wee chere na mabata be anyị ka na-egbukwa ndị be anyị ruo ụtụtụ echi. A na-asị m na ọ ga-adị mma oge ọ na-ekwu okwu ka nwee mmekọrịta. Mmekọrịta ọ bụ nke ndị iro ka nke ndị ụmụnne. Ha egosighị anyị ọtụtụ mgbe ha kpọrọ anyị asị. Onye ajụrụ na-ajụ onwe ya. Ha jụrụ anyị aja ma njụ onwe anyị. Agbanyeghị na anyị nwe ngwa ahịa n'ugwu Awụsa, agbanyeghị na a na-azụ ahịa ebe niile dị iche iche na-eme nke ọma, kama onye gara ndụ kpapụrụ onye na-eri ihe niile. Ọ ndụ bụ isi ka anyị na-ekwu okwu ya. Ka anyị chenata azụ ebe a ruo obodo anyị ka o wee maa mma, ruo karịa obodo ndị ọcha na mma. Ọhịa anyị na-arịọ nwoke na ugwu, nwee nkwanye ugwu n'ime onwe anyị. Ọnwa anyị pụọ n'iro a na-etigbu anyị, anyị pụọ n'iro kwu okwu asị ọ bụrụ ma anyị ji wee kwuo okwu. Ọ bụ ihe ndị a ka anyị si na anyị agaghị anabatakwa ya ọzọ. Ọ dị mma. Akụkọ a kọrọ anyị bụ na ọkụkọ na ewu agaghị nzukọ ụmụ anụmanụ. A na-emezi mgbe ọbụla a chọrọ ịchụ àjà, ejiri ọkụkọ ma ọ bụ ewu chụọ àjà. Ee, mgbe ọbụla a chọrọ ime ka Naijiria dị n'otu, enwe ha na-etu esi mgbe kpam akpụrụ ndị Igbo. Anwesị ọ pụtara na anyị bụ ọkụkọ ma ọ bụ ewu, ka ọ pụtara na anyị agaghị nzukọ mere ya bụ ihe eji eme anyị bụ ndị Igbo n'ụdị na ọbara ndị Igbo awakpafuru n'obodo Naijiria karịa. Ọ bụ site na akpọmasị ihe na-eme anyị dị ka ihe mere ndị ji oge mgbe gara aga. Etu a ka mba niile dị iche iche si kpọọ ụmụ Izrel asị. A na-egbu ha, a na-egbu ha, a na-egbu ha, afọ niile aka na-egbu ha, na-egbu ha. O wee ruo oge ugbu anyị asị na ogbugbu a na-egbu anyị na ọ dịghị anyị mma. Ọ ka mma na o nwere ihe kegbuo anyị wu nwere onwe njem a nke anyị na-aga. Kama naanị sị etete n'ụtụtụ asị na onwe onye gburu ebe a, onwe ha na-ekwu okwu. O doro na onwe onye na-aka ụkọchukwu n'ugwu Awụsa ebepụ isi. Ọnwụ ofu ugboro, ọnwụ ugboro abụọ, ọnwụ ugboro atọ, ọnwụ ugboro anọ. Ọ bụ ruo ole mgbe ka a ga-egbugide anyị wee ruo? Anyị asị mba, na anyị ga-aga ka anyị nwee ike wee nwere onwe anyị. Ọ ka mma na anyị nwụrụ ebe anyị na-azọ nwere onwe tụbụ na anyị nọ n'ụlọ.